Ụmụnne m ndị Igbo ndewonu. Ndị be anyị si na ije họra, ekwe ụmụnna aghara. Ajụjụ ka m chọrọ ka m jụọ m ndị Igbo. Kedu ife nwaanyị nwere ike imegide nwoke eni obi tikata ya ife na afọ ime, tigbuo nwaanyị, tiwukwe nwa o bu n'afọ? Maka na ife mere n'ogbe nnọ kụziri m ife. Nye ka nsị ka njụa m ụmụnne anyị. Nwanne nwoke mata amata na nwaanyị dị ka nkịta. Nwaanyị dị ka ekuke. Ewucha ya arụ, o je gwọtọọ onwe ya n'ahụ aja. Mata amata na gị na ya na-abụ abụrụ ofu ọbara. Ọ ndidi ka nwaanyị ji eme gịnị anọnwube di ya. Ofu anya ka nwaanyị ji ene di ya. O nwere ụfọdụ agwa ọtụtụ ụmụ nwaanyị na-akpa. Nwoke ọbụla seri n'aka enu wee kụọ nwunye ya ife, mana that man eruzugo respect nwunye ya nwere n'ebe ọ nọ. O ruzugo that honor. Onwe ife nwunye gị mere gị maọbụ ọyị gị nwaanyị mere gị adịrọ mma, ị nwere ikikere dịka nwoke ịba mba, ịbasie mba ike, mana eweri n'aka enu akụ ya ife. Maka na ọnya bụ ihe butere okwu a n'ogbe ebe nnọ, na nwoke kụkọtara nwunye ya ife, nwunye ya dịrị ime, kụgbue ya nwaanyị bụrụ onye nwụrụ anwụ. Kedu ife a ga-akọrọ ezinụlọ nke nwaanyị? Nwanne m nwoke, ọ bụrụ na nwunye gị akpasue gị iwe, especially oge ọ dịrị gị ime, maka o nwere ọtụtụ agwa ụmụ nwaanyị na-akpa na ọ bụrụ na ha adị ime. Biko, ịba mba, ọ bụrụ na ọ gaghị ekweghị ndikwata, gaa pụọ outside maọbụ ị gaa na bịa palọ, were nke jụrụ oyi mee gị na-ekuru isi. O kwuchaa iwe eze gị, ebe abịa gị wụọ ahụ na kpuere onwe gị. Maka na ya bụ ife mee ka ọ dị na akpọnyeghị nwa mmadụ ka gị na ya biri dịka di na nwunye, ebunataziere ha ya n'ozu. Tupu ị na-anụ nwaanyị, biko ka nna yọ n'anya ọfụma, maka na ọ bụghị ife aka ilu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. Nwaanyị dị ka ngwugwu, ọ nke ịgbahetere iweru, mana o nwere ka ọ ga-adị ka gị bụ nwoke kwuriri aka wee tie nwunye gị ife, especially oge ọ dịrị gị ime. Ụdị nwoke kwesịrị ewere ọbụrụ ama ya tupu n'oke oshi. Ndị Igbo anaghị eti nwaanyị ife. Ọ bụrụ na nwaanyị ihe emekata ya ife wute gị na mmụọ, ịghasị ya na anọtụgodu n'ụlọ, ọ narụ ebe nna ya. Ọ bụrụ na ịkpọ na nwaanyị na-anụ n'ịma nnuzi, ọ nọ ebe nna ya, isi ajụa ya oyi, isi ajụkwa gị oyi, at least ofu ọnwa maọbụ ọnwa na-abụ, ije kpatakwa ya. Ọ ga-enyekwa gị nsọpụrụ dịka nwoke, maka na anụ ndị na nwunye bụ eneta aghara. Ọnya bụ na di na nwunye na-ebi ọfụma. Ụmụnne m ndị Igbo, ọ gwụsịa ka ọha nnụnụ, tinyere m ebumnobi gị. Ọ bụrụ mbụ ka ị na-afụ m, nnọọ tụsara m ozi m. Echefukwana isonye n'ife na-eme na my YouTube page. Banyere m igwe ozi gị oge ọbụla m wechere ife ozi ka ị nwee ike ije gere ya. Aka mbụ onye nke gị bụ Maazi-UC. Ndewonu.